Love you, book my baby. You man love you, book my nasimu onyama. Why my heart on the beats? Nah. You reconfigure my settings. Shower shop, I don't get how you did it. I did see you daily. Nah, nah. Since them bomb me, I know they feel remorse. All for something, I just wanna give it up. Some, I see why it's your love. I see why it's your love. Cause I know more, I see why it's your love. Oh, nah, nah. Love you, book my baby. You man, I love you, book my nasimu onyama. Why my heart come the beat? Nah, nah. You reconfigure my settings. Shower shop, I don't get how you do it. I did see you daily. Nah, nah. Yes. Oh, I go lie, I tell you, say now you the one I go love forever. Show me the place you need me, girl, I go run to you wherever. It's your love, it made me fair. No, you wanna hear me say that you gonna be my babe for life. That you gonna be my babe for life. Baby, you're the air that I breathe, oh. You make me duck my teeth, oh. For you, I go drop my steez, oh. Baby, stop on chakam. Baby, you're the air that I breathe in, chakam. No more shakara, no more flesh, shakara, no. Wake up in the morning, send me chakam. Wake up in the morning, send me, baby, oh. Love you, book my baby. You man, I love you, book my nasimu onyama. Why my heart come the beat? Nah, touch me. You reconfigure my settings. Shower shop, I don't get how you do it. I did see you daily. Nah, nah. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, enyim ba enyim. Master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Onwarungabasi, onemekasi. Onwarungabasi, onapiakasi. Ebube dike, ibe ikekwe. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Achalugo, Otaka inene magi. Today na your day, oh, I rejoice, yo, make marama, oh. Wadi kugo, idi kacho, magi na tumoyi. Enene bejolo, mama, ogoli nwa putaba. Onye kobi mga love okuju. Obonye kamoji angoli obuju. Okwifuna wakadi mma. Ichaluru ya wejebe maka obife ya na masi. Obimo Wako nke mfula hanya. Okwa ya kam nacho. This girl amaka mma. Soso ya kam nacho. Mwale chababa Olibe Ujumwa Ife di kage akona mwabo Yaba Obigo Lekwano mwao Mwata di mma Achalugo Otaka inene magi Today na your day
See, I confess my love for you. I confess my love for you. For this love goes sweet from Monage. This love goes sweet also. Kedi venge meregio. Kobi we thinking mama. Uju wam. Uge boy boy. You be my heart desire. Mwamalum mabili eputako wanene. Nibi fenkili nkili. Watadima achalugo. Otaka inene magi. Uju. Today na your day, oh, I rejoice, yo, make marama, oh, Mwadi kubo, idi kacho, magi na tumoyi, imarama, enene bejolo, mama, ogoli mwa potaba, What I am looking for, all I am searching for, all the Ginaka, who are even Get out the way, yo. Biggie Smalls just got dropped. Little move past the Mac and let me hit him in his back. Frank White needs to get spanked right for setting traps. Little accident murderers, and I ain't never heard of ya. Boys was scared to attack when I'm serving ya. To make the shake your own style when I pack. Go on your way, cause I'ma slam your ass in the pit. I'm
with your mouth open. Tryna come up off of me, you in the clouds open. Smoking papers like a Sherman, niggas need to learn to fly. But they burn, motherfucker, you deserve to die. Talking about you getting money when it's funny to me. All you niggas did is funny while you fucking with me. I'm a self-made millionaire. Come up when I was using this man again. Remember when I used to love the hate? Motherfucker, I hear many times you church with plenty murders curves. Many times you church with plenty murders curves. Many times you church, many times. Ọrụ na-achọ ekwentị gị achọ ị na-achọ ihe riri ekwentị gị achọ biko ije mitie the MC ịkọwa ka dị ekwentị nọ ime ji ekwentị identify backyard. But today they decided to come out where all of us see them. Both signatories MTBA taking from the window witness Governor Bay, the bag of Salako, the governor now. What is saying? All right. And that is Chidi Ekete 2026. A special event for a special people. Please add volume to the microphone. Marius Diaba, the middleman. Diaba, I belong to now. Oh yeah, now Chidi. Marius. If I could not wake up there, if I the best I'm on. Biko ndị a na-akpọ anyị biko bịa na ụmụnna gị chọrọ ịjụta gị ihe tutu amalite unu na this environment you don't need to doubt the capacity of the man who has come to pick the bone of his bone here. Look around and see capacity men and women, people that are well-meaning in their respective fields of endeavor. Today, the town of Eklabia is witnessing
for the angel to come back from Nimo. Oblo no bata, I can govern you. Umbo batalo, I am never said the mic, yes, you may have. Even if you see angel coming out from her own room here. Oblo ni neze anya, adai wa. Oba tabago, yabeba. Ani, yekala kare sakine kesa. Ona bata. Otola. Hey. Wele akaba. What's anything? Why? Who's it? Why? Ladies and gentlemen. Hey. Eba ko gabia. Eba ke gabia wayo. Ai bala, ora. Ewa. Ega no da ni ogunye bia. Oyo mo ke so bala no we na atu Ni ko ko ba te na aka. Thank you very much. So it might not be all the people that came from Nimo. Don't mind. Alright. Ega mazina ebe volunteer maka ndi oga. Ngwa ha batalo. Igwa ebo che ha de. Then ndi umunna eje kele ha ayagaba n'iru. Onu nezi anya. Onu ga-afụ na ndị anyị na-atụ anya ha bụ ndị ọga anyị. Ma ọ bụ ndị nwelu ihe ọma ha kwuru n'ezinụlọ a wee sị na ọ ga-abụ nke ha. Na ọkwa ha ma na-abata. Ọ dị mkpa na anyị ga-agwa unu na n'Igbo na-ekwu ọbịa Chineke ejikọgo ha. Anyị wee na-asị ha nnọọ. Angel, you have done what you're supposed to. Ndị ụmụnna ga-ewetara ya ofe iko. Mana iwu abụọ na ọ ga-agwụ bifo anyị eje kele ndị ọgọ anyị. Dị ka ọ dị, afụgo m ndị anọbe ha. Anyị nwayọ. Anyị chere ka ụmụnna gị dị shọ na ha so gị n'azụ. Akwụrụla eze, anyị na-ekele ọnụ. Onye anọ n'iru bụ ya nwa ka Chineke gọziri. Gọzie adị ya nwaanyị, anyị wee na-aṅụrị. Inekwa anyị ị ga-afụ Chisa Jeje Zakafọ, nwa Chinebele Ezudo Agụata, nwanne dị na mba Oberedu, ọ bụla Echedo Global, the CEO, Jesco West Africa, the widest, the fastest growing industry of our time. Then new mother, yes, Chineke ike, all mother, na-eje ka aje sị ndị ọgọ nọ. N'ọkwa ụmụada nọ na ya tata ka nwanne ya nwaanyị a na-abanye na ya na ya bụ mmemme anyị ji wee nọdụ. Ndị inyom ọ na-eso ha. Mgbe nna na-anya ebe ndị inyom nọ, ana m afụkwa Lọlọ Ezudo, Lọlọ Chisa Jeje Zakafọ. Biko ndị inyom ọ na jeenụ ka ụlọ sị mgbe ọ ga-apụta ya wee ndidi. Yes, inyom ọ na jeenụ kelee ndị bịalụ ịkpọrọ ọga ụnọ. Biko ka anyị welu ọnọdụ a bufee Chineke n'aka. O nwere ụkọchukwu maọbụ fada katkist n'ebe a biko. Ndị ụmụnna kedu onye Chineke ji ike niile biko anyị na-ekele gị tata na ị mere mmemme nke a na-adụ na be ebe nwanne anyị nwoke. Ọ ihe ọma ka ọ bụ ụbọchị niile dịrị mma. Mmiri ada ezo, anwụ ada awa. Chineke na-ala otuto na nsọpụrụ na ịja ma n'aha Jizọs. Ndị niile bịa nọdere n'udo na-enweghị nsogbu ọbụla. Biko Chukwu anyị na-ayọ gị ihe na a ga-eme ọ ga-aga nke ọma. Mgbe a ga-emesi ihe na ndị bịa ebe a ga-anakwa n'udo na-enweghị nsogbu n'aha Jizọs. Anyị na-ezu Chukwu ihe nke anyị bidogo ka agbamnkwụ a na ịnụ nwaanyị a. Biko anyị na-ayọ gị ka ebube kpuchigido ya n'aha Jizọs. Ebube mee ihe ọ na-eme ebe a ọ ga-abụ ngọzi. Ndị bịa ebe anyị ga-abịata ngọzi. Anyị nwa abịakwa ebe anyị ga-enwekwa ngọzi. Ma ya Chukwu onye ji ike niile ka ọ gbaratazi n'ike na ebe were ebube ya kpuchie ebe niile, kpuchie mmadụ niile ka ha naruo n'udo na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs Kraịst wee zaa anyị. Na ndị niile bịara na be gị tata. Ebinuma. Yes, ụmụnna na di unu bụ onye anọghị. Biko ihe a bụ ọjị nnabata gị. Anyị ji wee sị unu nnọọ. Okay, thank you.
All right. Ọjị a abatago n'usoro ndị Igbo. Ụlọ nabata ya gwa na ọjị eze dị eze n'aka ha mazi ha ga-eme. Ndị ọgọ, anyị ekelere unu n'ọjị nyere anyị. Anyị anabata gị ọjị eze ebu ya n'aka. Onye Igbo ji ọjị ihe ọ ga-ayọchi ya adị. Okay. Ngwa buteli ya chairman ụmụnna. Anyezie ụmụnna Igbo eji ekwu okwu. Yes, nke a ga na-achịkọtazie na tebụl ahụ. N'ụbọchị taata, ị mere ka mmemme a dị ire n'ime ezinụlọ m. A na-enye gị ekele n'ụzọ pụrụ iche. Anyị na-agọzi ọfọ n'isi nwa m na di ya. Anyị na-asị dịka taata bụ mmalite ọlụlụ na di na nwunye ha. A sị m na tata ya hụ mmalite ihe ọma ndị ha adịghị enwebu bifo. Ọ ya ebido tata dịbụ ire n'ime ndụ ha n'afọ Jizọs. Ana m agụ na-asị ihe ọwụ na emegide ha n'ime agbamakwụkwọ ha na alụmdi ha. Ana m asị Chineke igbochie ya. Ana m aga afọ na-asị ọlụlụ di na nwunye ha ga-ahụ ihe ọṅụ. Ọ ya ahụ udo. Ọ ya ahụ ihe ịfụnanya. Ọ ya ahụ ihe aṅụrị nyere ha. Nyerekwa anyị nwa ndị nne na nna ha. Nyerekwa ndị ụmụnne ya. Ana m asị ka Chineke nna ji ike niile zaa ekpere ọbụla ha kpere n'isi onwe ha. Nke ọbụla wụ onye dị mma, echiche ọma ọbụla ha bụ n'obi. A sị ka Chineke mezuru ha n'afọ Jizọs. Na-asịkwa ọ ya ama ozuzo eke ma ozuzo afọ. Ihe enwe ihe akụ akụ. Ọganiru, ahụ isi ike na ndụ. Nke kachasị nke ogologo ndụ na ahụ isi ike. Ana m asị na ọ ya dị ụtọ n'afọ Jizọs. Ebere aka zuru ife niile. Ọjọọ gbara ịnọ. Anyị ga-anọ. Tony anyị ọkụ. Anyị na-ekele ya. Thank you very much. Why we wait? We can let you come down. Money in our game, you know, man. I'm going to have yes, put that again. Yes,
Hey, I'm already here. Yes, go back. With happiness and joy. He's moving around saying welcome to all of us. Yeah, hey. And I know we are ready because we are oh, we're not going for Ebe Nedi Moyano. You can hear those of Polite. Oh, the angel of the moment. Be clear for that. Can I do mado? I have a zero man and a proper. Yes. DJ, let's go. We are waiting.
Everybody, let's go. Everybody, let's go. Thank you, DJ. You are doing well. All right, little man. I say, Bulumania. You know, but now you have to say, now what I have forever. How I'm going to get it. Oh, you can see it. I had because I will not say against you. Okay, so now come in, man. Thank you very much. Bara just sang the building. God bless you. Thank you for coming. Because I can see a mama. I got be more now. Only can you money, sir? Only can you money, sir? I got you by you. And I'm the buyer. DJ Wild Cross, spin the wheels. Give
very good shout out to Ibujuku and her. $35 a set of a family issue. Yeah, man. Oh, yeah. Jadede. Wash your magic. Ah. Oh, yeah. Thank you. Thank you, God bless you. Professor, that's us, God bless you. Thank you. We have a lot to do. I can remember. Yes. Someone. Zay. Ayapo. Everyone. Thank you. So powerful. Right. We are still waiting for the elders who went inside to do the discussion that is very important for all of us. So I don't know whether they have rounded up. If they have rounded up, please let them come so that we continue with other activities. All right, ladies and gentlemen. Chairman, it makes sense. So you make money, begin to make change. Ladies and gentlemen, I can see one expensive bottle. I can see another expensive bottle, two expensive bottles going on tonight. Chairman, you never make money. They play also, and they connect me a number. Hey, they say now you connect blessing, you go connect blessing number. Everybody to go so you can get you. Everyone take you to so one does not belong. They don't put them with it. Everyone take you to so one was a brilliant for what? Everyone take you to so one ever the jealousy. Ladies and gentlemen. Everybody to do so. You know everybody that don't say one guy they like you. Who's there? Hey. Thank you for coming. God bless you, sir. In cases in our general government, I say no. Thank you for coming and God bless you. Hey! Ijele. Ka we look azie igwe je gwo konye fe na go mo na bo dai no ba ha. O ha ma bo ndi no ni isi me yo na akuru ka ige me. Yes. Ladies and gentlemen, anytime you hear me say the one lights are live. Ivan Chubu, director, I need to follow. You booked here. Amigo,
biko anyị abanye n'ime were pụta asa emechaa ma ka anyị jere eme anyị jere wee gbaa izu o wee bụrụ na anyị gbasara izu o were debara anyị na ndị Igbo wee na-agwa ụmụada inyom ọ na ndị bịara ebe a nwanne anyị nwaanyị ozugbo ndị Igbo ọ bụrụkwana inyom ọ na ndị Igbo ka ụnụ makwa mara mana mgbe eji akọfa ahụ ọfụma ahụ ọnụ so ha na ihe nyere ọnụ zoro ezu mara na eziokwu mana nke ụmụnna anyị ka zugoro nke inyom ọ na zụọ nke ụmụada zụọ nke ụmụ agbọghọ zụọ anyị akpọrọ ha kpọrọ nwata nwaanyị gbaa ndị Igbo na-ezugo na ada anyị nwaanyị abụrụgo onye n'Igbo ihe m ga-eme ewu ije gwa ndị ụmụada na inyom ọ na anyị anọchie na geeti ebe a but thank God na ọ ka na-aga biko awala ihe lụlụ ụmụada ka ebute n'iru ụmụada ozugbo awala ihe lụlụ inyom ọ na-ebute ya ụmụ agbọghọ ka ebe ụnụ nọ biko ka eme nke a let the casket go to where it's supposed to be then we continue. Your girlfriend push you, they have been don't say what's up, ladies and gentlemen, only one man from Ghana, only one man from this, no, shut it down. Ladies and gentlemen, only one man wanna turn up. Ladies and gentlemen, one else they complain, he said, how much if they want to fucking money? Ladies and gentlemen, I can see one, I can see two expensive bottles going to one only more for that Ghana. Remember how much? When you talk about the pilot, when you talk about the pilot, when you talk about the pilot, wait, live for that Ghana. You see, live for that Ghana. Wait, live for that Ghana. Eli da ito ebe ọ dabara mmanya ndị ụmụada ndị inyom ọ na ụmụ agbọghọ ya nwere ihe ọ ga-abụ anyị mee anyị mara na ihe anyị na-eme na anyị na-eme ya ọfụma. Yes, afụrụ m na mmanya abịago n'iru ụmụnna anyị kwere nke a mana ntị aka ị mara na ọ ma-adị mma ebe ọ na-apụta ọ bụrụ na ọ pụtara anyị amara na mmemme ga-emechigodo maka na ọ ya nwere ihe anyị ji wee bịa. Ọ bụrụ na anyị fụzie na ya bụ ihe anyị na-atụ anya ya pụtalụ anyị na-emezi ihe ndị ọzọ na-enwe aṅụrị anyị amalụ na ya bụ nzọụkwụ ga-ada anyị nwaanyị ga-ejibe onye n'Igbo na-emezighị ya ọfụma mana ama m na ndị Igbo kwadoro akwado ya bụ biko amara ebe ya bụ mmanya dị ka ebupụta ya. Ọ bụrụ na ebupụta mmanya anyị ga-enyekwazị chairman ụmụnna etu ebe inyom ọ nọ ma na ebe ụmụada nọ kedu ebe ụmụ agbọghọ nọ ka anyị mara ebe a ga-ebutere ụmụ agbọghọ nke ahụ. Amakwụkwọ m ebe aka na-aga aga ka ọ na mgbogo ka ọ na ndịda. Okay, ụmụ agbọghọ nọ na ndịda ebe a. Thank you very much. Ka ọ ga-abụ ebuli ya bịa agwa m ha na ebe a ga-ebuga ya. Ya ma bụ ihe ọ ga-abụ anyị mesịa ọ ga-enwere ndị ga-anọchi n'ụzọ. Anyị achọrọ onye ga-anọchi n'ụzọ ebe ada anyị nwaanyị na-ana n'Igbo ebe Chineke gọziri ya. Nke bụ eziokwu bụ ezigbo m ndụ mụ na nwunye m na-adịkwu na mma mana o nwere ụbọchị mụ na ya nwere obere esemokwu. Ya bụ esemokwu ka m chọrọ ịnọ ebe a jụọ ụmụada ihe a na-esere mụ na nwunye m ọmụma nọ at fault ka ọ my wife mgbe ụmụada ga-enọ ntị
achọrọ m ka mmalụ ama m na ụmụada ụmụeze agụla ma atụrụ m asị biko nyenụ ndị mmadụ mmiri ama m ụna ama were m. So my wife. Ladies and gentlemen, they get Oga when they get Oga Yoga. Ladies and gentlemen, how much is your money? Ladies and gentlemen, hey. Oh, come on. There is no adjective to quantify the animal of this man. Ladies and gentlemen, only one Elo Best. Elo Tubu. Elo Best. CEO FLT Lightness. Oh, this for one. This for one. CEO FLT Lightness. eziokwu na ihe a na-eme bụ ihe aṅụrị mana ọ ga na-adụtụrụ ha n'obi onye na-anyị nwaanyị anyị ji bịa onye na-anyị nwaanyị anyị ji maka na ha fụbe a ga-eburu na mmanya bunye ya bụ ada anyị nwaanyị o buru mmanya bunye di ya ọ bụrụ na ọnwa mmanya wachite ike agọzie ha ya ndị ọzọ bụzikwa mmemme ya bụ igwe eji ekwu okwu na-aga n'ebe ụmụnna nọ ka anyị malụ nke fọdụ ụmụ agbọghọ nọ n'ebe ukwu ugiri ahụ n'ukwu ugiri ahụ ka ụmụ agbọghọ nọ so ihe ruolu ha ka ebuli ya gaba na ndịda ebe ahụ ọ bụrụ na ihe a na-ebudoro ụmụ agbọghọ ngwa ngwa olulu ebe ahụ aga m ewere igwe eji ekwu okwu nyefee n'aka ụmụnna ka ọ ga-abụ nwee ebe ejegidere nwee ebe ọ kpọrọ ụkwụ anyị amara ebe ọ kpọrọ ụkwụ anyị enwekwa ike gaba akpọ ụmụada ndebe ụlọ ha bịa prezentere ụmụada be anyị akpọ inyom ọ na bụ ha bịa prezentere inyom ọ na akpọ ụmụ agbọghọ bụrụ ha bịa prezentere ụmụ agbọghọ gwa ha ka anyị ji ajụzi ha ihe na-echeba ọ dị oke ma ọ dị oke onye nwa bụ na ọrụ anyị gara nke ọma na emere ihe niile kwesịrị ime mgbe kwesịrị ime ya. Shout out to all the guys, go to the top dance first. And even the nigga Chalupo. Right. Listen. Say my boy Chidimo right now. Everybody. Alright, Chidimo. Thank you very much. Nico, have a presentations proper. Thank you. Biko, no time to waste. Biko, man, the house now, envelope, mamanya. Unu nezianyo na mama benekule ni he dona list unu nya. Thank you very much. Mbandi nyaman. Ndi nyaman, habe wozbo. Omada na bakozi, hana bako, ndi nyaman. Ayamane mesera wa. Osina na envelope a ihe ndị a dị ebe a so unu debazie anya unu ama ma dịkwa ka o kwesịrị ịdị then o kwesịrị ihe unu ga-agba ọ na-agba then ụmụ abụọ oke present go malụ Thank you very much. All right. Thank you very much. No guy
lose all that. Hold on, right? Get that. Even that, my love, the level, no. All right. Because DJ okay. Enter because there was go. Dog abo bi anta gi punya gi manya oga abo ni gi gebe. Kan mara kene onye bo chede enkenti. Onya ada enwa anyi de se na obugo onye club enough. Na oga abuzo onye nimo. Kan mara kene nwoke bu ya. Go near club enough. Pablo said on your name. Yes. Here I will not feel come and go see how you begin. Ladies and gentlemen, Jesus Christ, move straight to the gate. I want to cows boy. Move straight to the gate. So let's move to the gate. We got the gate and we dance. Everybody, let's go.
Follow me, come and see my wifey. My beautiful baby, Hey!
Hey,
oge ọ dịkwa ready biko ụmụada anyị recognize na ụmụada ga-ana ebe tere aka be di ha biko ụlọ ọjọọ na-adịgo ready a na-ekwu okwu egbe a na-ekwu okwu mọnke a na-ekwu okwu ọjị a na-ekwu okwu ekele inyeba na ọjọọ na ọdịgo ready inyeba na ọjọọ na ọdịkwa nsogbu adịa ọkwa ka ụlọ na-ese na di ụlọ na-akpọ ụlọ Is it because I care? Is it because I promise that I always be there? Because I give you my heart. You want to make my start. Baby, you're the jump to that. It's easy that you just feel like when I don't start, she come make blush show. I say she complete from head to toe. I swear to God, no be one show. I tell her, give me your number now. She said you have to end it. You're very, very sure you know me. Get sure I will tell you. Ladies and gentlemen, it's just a photo.
will not stop on the way. They will live more than 150 years. Now, Jesus! See the garden today, refolk. But when you can stop here, what do you do to do? What do you do? What do you do? I don't walk inside. Jesus! I will not see me find them when I get in Lagos. Why you got him in Jesus? Amen. I will not see. Catching the case, we go say, I'm going to be able to see it. Can I need your master in Jesus? When you're going to go to your wedding, Manaki Ferre, Manandiri, Manamayingoro, Esin Amarajaga Kadiru, I saw Puruko, Punafia, Azo, Punajizo. I went as my better do something better. Naga Kadiru, Nafa Kenda, Nankemwa, Nankeboso. Anakuwa Keba, Jere. One time, ladies and gentlemen, congratulations, Chidi AKT. 2026, congratulations. It was a shutdown. It was a shutdown. It was a shutdown. Congratulations. Say you want to marry me, you will never be. She will see my away. Ariana, it's a baby Ariana. See you in the Sierra. Nothing will stop I'm very sweet, very nice. If you check my Listen. What's on the train? I know I'm crazy, but this is all I afford. Ladies and gentlemen, we need baby, we never wanna see you. Girl, I'm feeling I don't get that lot. You want from my hand, you want to my joy, I say anything else, do not go to I don't change my name to Bobby. Shoki.
Hey,
Mwango. Ya ifuye yunusela nyanye jogwano ene buka kene kidugo. Daluno. Biko Yongo. Ono Molono Yongo ono. Mana before nka na-eme o nwere information nwetara ndị ahụ ndị n'ime n'igbo kwenu mmadụ ọnọkwa ya ụlọ ọnachara oke o nwere inyom ọna ndị ebe unu nyere inyom ọna mgbe unu tiri ego na envelope were nyebe ha na-akọwata na ego ha wụ iweba na anaka ọhụụ unu tiri 4,000 ma n'iwe ego ha wụ 3,000 paadị fọndụ ọla anyị 1,000 naira unu ọsọ anyị nyekwa ha ka anyị nyekwa unu anyị nyekwa ha tiara dị ihe ma na bịa were Marius! How go say the Jalabe? No. What Libya? Okay. How about the Biaba? Okay. Oh, yeah, can I go to okay, answer. Marius, can I? ọjọ́ àwọn olówó yìí ní mọ̀ yìí láì ọmọ ọmọ ẹ̀ka ìpàdé ọ̀yẹ́sọ bàbá yányẹ́ ní ńlọ nọ̀rọ̀ ọmọ yìí tẹ̀lé wọ́n ti sùn.
Mbo Marius, nke na wo nke nne mụrụ mmọnwụ. Ya wo nke na nne mụtara ebe anyị. Onye ọrụ bịara kpọrọ. Ndị ọsa ịgba nga. Chidedo, ndị anyị. Ọmọdé ọ̀tá tí ẹ̀ lójú ìyá wọn náà ní àìmọ̀ àgbé ìtàn náà. Ada Simon. Ada Simon. Onye mụtara onye ọnụ na-anọ ọhịa ụmụ bọọsụ anyị na-akọwa anụ na-akọwa Please, may we know who you are and what happened today? I am Angel Olebube Eze, aka Asachi AKT, the latest bride in town. Today was my traditional marriage ceremony. I got married to the love of my life, Ofuedu Chidebere. So much. We know that several people are waiting for, especially people that are of age, young ladies like you, that are waiting for a day like this. What do you have for such people? And again, what promise do you have for your husband today? And your prayers that God will help you in this journey? First of all, for the ladies that are eagerly waiting for a day like this, I want to assure you that at the appointed time, the Lord will make it happen. Trust in God and serve Him with all your heart. It's that most of us will grow together, buildings and bounds. Our love will always flourish like a river. Osimeria Tata, that's what it will be. Love that never ends. Understanding, support, everything that he needs in a woman, I will provide it for him. And everything he needs in a man, I need as a husband. He already provides it for me. So I'll be the best wife to Chidebere Ofuedu. Amen. Thank you so much. Congratulations once again. AKT Asachi. AKT Kwake. A very big shout out to Jacob Fons. Jacob said we don't have to calculate the time. Okay.
Bezogun I will know man who will choose. How much is money? Tanuzo.
Because when video happen go kuma. Because all the money say, ọkwa ejikwa ọjị n'aka o na anyị na-akpọ agbanyụrụ ya da DJ gịnị kwanụ anyị na-akpọkụ osebụrụ ụwa Chineke eze ogologo anya n'ọkwa ọjị ka anyị na-agụ ka anyị gụọ ya ndụ n'isi ụmụazị na-aba na anyị na-asị na n'ogologo ndụ na ahụ isi ike ihe akụ aka ihe enwe enwe anyị ezuo ajọ mmụọ n'ụzọ amenju ajọ mmadụ n'ụzọ agbụ aka na-ebute mma agbụ aka bụ ebute mma o ihe anyị na-ekwu na nwoke ise o nwaanyị no ọrụ ọba anyị na-akpọ ya n'odo n'ibubu wee na-akpọku na Chineke ya bịa mụrụ ọnọdụ kpochiala ha ọgwụ na ọgịrị ha ụzọ ahụ ozi awele a na-ekwu before 9 months abụma pịmpịmpị na-etu esi eme ya na-abụpụ ya ọ dị n'ọfọ ọya mụọ nwa ka ụmụ nwaanyị hibụ awara sị na Chineke ya na-akpọkụ ya o ka ọ bịa taa ọjị a n'otu ka anyị taa n'ibe ya na mkpụ a na amen ịgasatụ ya na-enwe maka ọjị anya ma ọjị mere anyị ma mere Ọjị gbara ole? Ọba 5 ọjị agbakwara 5 onye ọmụmụ n'odo n'igbo ụmụnna ụmụeze agụrụ bụ ndị ụmụeze ọnụ ndị Igbo mere ịnụ nwaanyị na beba nwanne nwoke bụ onye bụ nna nwa anyị ji agba nkwụ nwaanyị dada ebipụta n'ekpere niile ọ na-ekpere enweghị obodo ihe njikọ itinye ọnụ bụ ọsị oge otu wee na-akpa anyị ka anyị ga-ezubere na-ekwu adụna ka Chineke si ya ahụ ya na mbụ anyị na-ekele Chineke bụ onye mere ka ezinụlọ na jikọọ ọnụ anyị na-ekwu Chukwu mere ka ezinụlọ na jikọọ ọnụ anyị ji ọjị a na-ekpe ekpere njikọ ọnụ a ọ ga-ata n'aha Jizọs anyị na-akpọku Chineke akwụkwọ wiri ịfụnanya and ịfụnanya bụ Chineke n'onwe ya anyị na-ekwu ịfụnanya Chineke ga-abata n'ezinụlọ n'aha Jizọs anyị na-ezi Chineke onye anyị ji ha aka ya ga-ekwu mana ndị anyị kwutere ma ndị anyị ekwutere anyị na-asị ya ka ọ bịa na mmezu ka aha nsọ ya were nwere otuto ka anyị were nwee mmeri ihe ndị a ka anyị nọ were na aka emezu anyị ya n'afọ nke nna na nke ọbara na nke mmụọ nsọ Abiko, ọjị bụ gbara isii. Obiọra sị na ọjị awa nna adịrị nwa ọ sị na ọjị agbara isii
Biko ga matakwa onye maka na batara compound afọ kisi gbara efu na mmemme na-aga nke ọma wee sị ka mara onye ewe na ihe mere n'ụbọchị taa. Ọmụ abụ Ochukwu Ofeju ga senior brother onye na-eme ya. Wow. Anyị ji agba ka adịshọn ihe nọ na-aga ọfụma ma nwee ebe nwee lapsis and thank God ihe na-ega ọfụma anyị a na-ekele Chineke ọ dịghị izi onye mere nwee good word ihe na-ega ọfụma we give praise to God it's not easy so okay sekwe nwanne ọ dị mma o doro m anya na as senior brother you go na this journey for some time now. I chenu egbere onye mo ni nwere ikpe n'isi nwanne gị nwoke. Yes. Dịka ọbanye na ogogo dị otu aka. Ekpere m na-ekpe n'isi ba na ọ ga-adịrị ha na mma. Amen. Ndị be asị na ozuzu nwoke ozuzu nwaanyị. Amen. Agwụ n'aka ndị abute mma, agwụ n'aka ebe abute mma. Ije ya bụrụ ha ije mmiri. Ọ ga-adịkwara ha na mma. Ha ya amakwa na alụmdi na nwunye bụ ya dị mma. Yes. And nke ha ya wụ ọghọm. Kama ya wụ n'igwe na. Amen. Jesus. Amen. Salary Nessa. Kuchitekwa anya for God n'ife eji mara gị. Ọmụ ọbụ Tochukwu Ofeju eji mara m Son of Holy Trinity. The Son of Holy Trinity. Nwa bidigwe nke atọ. Thank you so much, sir. God bless you. God bless you, sir. Na-akpọ ya anya ọkụ. O ji nọ Lagos. Nke a wee zugbo ahụ ya ka m kpọrọ ya. Anya ọkụ. Mbọ. Ọkụ nwa wuti gị ọnyịmọ. N'obi n'igwe. Ka e nwee eju. I don't know. I just don't understand them. Guys, ebe mwe eju nọ, ọ ya ọbịa. Ọ nọ nna? Ọ na-anọ. Ngwa, ekwuwe nna. Kezi nne bịara maka ahụrụ m ga ahụ kasịrị ike maka ahụrụ m mgbe ịgbakọtara ekele ịgbakọ mma jede nje ịgbara ngwegwe ngwe nna sọrị biko ebe anyị ibe ahụ nwa gị nwaanyị ọrụ ebere oji wee nagara ndị a itotu ibe a na-akpọ ya ahụ itotu mana ịma na plastik mana o meghị iwe mere anyị na-eyuzikana ha ya ebe o ji ejere uwu na-esokwe na n'Imo taa ka o ji ejere uwu na nkebe Josko ọfata ha kpazụ ọtị anyị ekwere ka o ji ejere uwu mgbanye ejere uwu nne bịawa jide ụmụ ha aka gwa ya ka uwe ma ọ na-arụ ọmọdé àkúwé o. gwa ya ka uwe ma ọ na-arụ ọmọdé debe ya anya ọfụma biko ewere nye anyị n'aka nne bi ka nne na nwa biko ọ bụ gị na anyị fụkwa ya na ịfụnanya a ga-adịgide n'aha Jizọs ngozi nyere ezinụlọ gị ị ga-afụkwa ya n'anya ọfụ gị n'anya n'aha Jizọs. Mgbe mma nke m ụmụ nweta na ọ si eme ihe ọzọ aka ọ dị aka amabeghị nna This morning. Maika. Pasal ni nungka. Pasal ke ni nungka. Ada seperti ini. Gazebe chede no. Pasal ke apa? Aine ku na ba chede. In spirit. Apa ono? Abi orang gua. Maiki. Bawa ni ya dia. Bawa ya bibo ono na ne. Biko tele. Ngwa. Ma ya ba di dia ben. Ni dia ba. Ihe awa abụmakwụkwọ ọ bụrụ na ndị oyibo akpọ ya abụmakwụkwọ mana ebe ahụ traditional marriage ya ka a na-eme ka anyị jikọta ụmụ niile n'ọnụ ndị uwe isi ezinụlọ ahụ ife anya na nwunye ya followed by nne nke nwoke na di ya
so ọgọma na ihe ọwụ na siere ụnụ ike ụnụ kọghala ọrụ ebube na di ya ụnụ kọghala nne nke nwoke o kweghị ụnụ omume a na-akọọla nne nke nwaanyị o kweghị omume na-ejekọwazire nna ọ nna wo ide dị ụnụ Obiọra ngọzi adịkwasị ebere tụtụrụ aka ngọzi gọziwe ezinụlọ a na-abọ chụkwasị ya n'ime ngwa ịdị mma ịdụkwu o Chineke onye kere ụwa ịdị mma mma gị zuru oke ịdị mma ịdụkwu o Chineke onye kere ụwa ịdị mma mma gị zuru oke anyị ekpe n'aha Jizọs anyị na-ekpe n'ike nke dị n'ọbara gị Jizọs Chukwu isi ka esi eme n'ụwa ka esi eme ya n'eluigwe na-ege anyị na-ebe a tata na-agba akaebe ọlụlụ di na nwunye nwere nwanyị ọrụ ebube na di ya Chidi biko anyị ejikọta ọnụ dịka ofe ezinụlọ were na-ekwubo maka isi ọhụrụ ekwube n'ụwa ekwubebe na eluigwe okwu bụ na eme maka isi kama okwu ọnụ ga-agaghị emezu eluigwe n'ụwa ebugide anyị na-ekwubo okwu n'oge awa na-asị ọ ga-adịrị ya na mma n'aha Jizọs Chukwu anyị na-akpọpụ gị ihe ọ bụla ijikọrọ ọnụ onwe onye pụrụ ịgbasa ya Chukwu naanị gị bụ chi n'isi ezinụlọ a mee ka ha were gị were mere Chukwu n'ụbọchị nke tata maka ịta ọbụ na-ekwu okwu anyị kwere n'otu anyị ka ọ ga-adị isi ka okwu ọnụ ga-agaghị emezu eluigwe n'ụwa ebugide anyị ekwukwa okwu maka ịta anyị ekpere anyị kwere n'otu anyị ka ọ dị na ezinụlọ a ga-eji ama atụ ọma ọnwa atụ ọjọọ Chukwu ebe ọ na ha nọ ndị a ga-abụ ndị eji ekwupụta ịdị mma Chineke n'ụwa niile ebe ọ na ha nọ a ga-eme ka ama na Chineke dị obodo ka ama na Chineke dị ike ka Chineke gọzie ezinụlọ a mere ebumnobi na-abụghị ntọ kebe na-afọ nsọ ya otito n'aba nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Thank you, Jesus. Thank you, my Lord. Ekele Simon Ezere Dube na ụmụ Ezeagụ village or kindred. Suru anyị na-ekele unu na-asị daalụnụ daalụnụ daalụnụ. Another one daalụnụ. Thank you. Since morning I batara on this compound. I put no kiss agbahari. Bụ na ihe niile na-aga nke ọma. Wee sị ka amụkwa na onye ewu n'ihe mere n'ụbọchị tata. Okay, ihe mere. Yes, sir. Tata bụ nnekwu ụbọchị. Because na my own friend, my own brother, the traditional marriage today, she developed free. Onye bie ma ji ebe. Anyị bi okulu ọbịa abịa ka anyị kpọrọ nwunye anyị wee na. Wow. Ana ya bụkwa ihe anyị mere tata. It's a great thing of joy. Yeah? It's a great thing of joy to yes, you. Yes. All right. Anyị na-ekene pụrụ iche bụ ndị enyi na ndị ikwu na ibe bụ ndị nọnyere unu fụ na mmemme a gara nke ọma iwere ikene ndị dị otu ahụ. N'afọ ma mụ nwa n'ezinụlọ m ma Chidi n'ezinụlọ ya amaghị m otu m ga-esi wee kene ịma na most times people adịghị ama ka ha ra ma ọ bụ the type of love ndị mmadụ nwere n'ebe ha nọ until ha eme mmemme dị otu a afọ m a lot of people ndị nna atụbara anya afọ m a lot of people ndị anyị na-echetaghị na ha ga-abịa otu a ka ọ dịkwa Chidi ị ga-amakwu n'ihe na-akịta wee maa na even up to na some people ga nọkwa n'ụzọ so no eburu m ukpe ekene ana m ekene Chukwu nọ n'eluigwe first of all for fair weather wee na-ekenezi the friends wey wishers customers ihe niile ndị ọbụla ihe niile gbasara Chidi na-atọ ụtọ maka otu onye ọbụla si wee nye aka wee mee ihe ọbụla mere taa. Thank you so much, sir. God bless you for ịnọnyere enyi gị nwoke na ọkụ aka gị. Anyị sị na gị si wee bịa na Chineke ga-agọzi gị mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Chitekwa anyị afa gị ọzọ ife eji mara gị, sir. Afa mụnwa bụ ege ntị Pascal Chinyerugbo Chimaranzu na Nteje abụọ. Honorable Chinyerugbo Chimaranzu. Chidi bụ nwanne m nwoke bụrụ ọgọ m nwoke bụrụkwa ọga m bụrụ nnekwu enyi m
as far as today is concerned, I just want to start here. My brother. Thank you so much, sir. God bless you. Came by but this compound, this iPhone Noka, this Abuhari. The Kuzian of Ma, Udre, and on Dimulo. Ye mere no botata. I was a kind of ma could be the game. I was in a quelling will be like that. It was a cool modern, it was a canapulity and the and they couldn't be like a phenomenon Magara coma. Thank you very much. I'm all good on your work. Mr. Fine Steven as a lady. I'm going to talk about my first daughter, who is in the wine, Oliver, Vanessa. So, I want to make a my neck is a new seal. Last year. Chineke nna gọzie alụmdi na nwunye ya na di ya onye ezi uche onye ezi nghọta onye ezi ịfụnanya onye udo onye na ndụ onye amasị n'ịgbazie ha ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị anyeghị ha akọ ka ihe nwere anyị ekelekwa ndị enyi m niile ndị ụmụnna m niile ndị ikwu na ibe ndị nna ochie na ndị nne ochie ndị bịara na ndị ọrụ ọsị emume nke a bụ ihe nke bịara isi njedebe na-enwe nsogbu ọbụla n'anya ya dịka uche Chukwu siri eke a masị ka Chineke ji ike niile onye na-akwụ ụgwọ ọrụ gọzie ha Amen. Dalụrụ nne sa, anyị si dịka anyị bịara n'ụbọchị taata obi ọzọ anyị ka ya bịakwa ga-abụkwa ihe ọma maka na ihe nne na nna na-ekpe ekpere n'isi ụmụ ha ka ha mụta ka ụmụ ka ga-agakwa di ma ọ lụta nwa ha mmemme ọzọ ga-abịakwa n'isi ezinụlọ n'aha Jizọs anyị adịkwa ndụ ka anyị ndị Benjin TV na si congratulations sir. Congratulations once again. God bless you sir. Biko ka anyị matakwana onye iwu n'ime n'ụbọchị taata kemgbe anyị batara dis compound anyị fụkisa agbagharị fụ na mmemme a na-aga nke ọma taata ọ bịago na nchịkọta n'abalị a ewesị ka anyị mara onye ewu ihe mere n'ụbọchị taata abụ nwa di na nke na so ọ mụ na-ebute ụzọ enje ha so my beloved baby girl, Angel, always pray to Vanessa. So, Ademma nke a odoro manya na-ewogo nnukwu ada na ezinụlọ anyị wee sị ka anyị ekpere one ma onye nwere igbe n'isi fa n'ọkwazi okwu ndụmọdụ ha dịka ha nwe a na-aba na ndị mmadụ n'ụbọchị taata. Adụkwana Angel ọdụ adụzigo onye ọdụ na-ekwukwe na-asị ya that now Angel, right from time, Angel has been a good girl. She's a God-fearing person and she's very dedicated in whatever she's doing. So I'm not bothered about calling CBBD because Azura has almost Azura. In Ayan is no nine, Azura has of so and I need a position I got Chagodi because Azura of then the people Angel at least often and then bitere aka ka na-ebikwa n'udo na ọṅụ so ọ ga-abụrụ m ife ọṅụrị na ọ ga-emeti character especially the mother side fụkwa na agwa nne ya na-ebiso di ya nna ya ka ọ ga-ejikwa soro di ya so na-asịkwa that na ihe ọ na di ya jikọrọ aka ọnụ tinye aka together ga-agara ha nke ọma na-ekpekwa ekpere dịka ọ na-abanye kwa mgbe abanye kwa nwa in 9 months time ọ ya bụ ekpere m na-ekpekwe that na the level di ya nọ kịta ụta ete bata ọ ya afọ mbunye enu
Amen. N'aha Jesus. Amen. Amen. Thank you so much, Mommy. Today kwa anya fagozo ni peji manu. Malicha. Malicha. Yeah. Lolo Gazamaka. One no obu. Lolo Gazamaka. Yeah. Thank you so much. You're welcome. Ma. O doro onye awo na anya ihe mere n'ụbọchị tata. Na wesi ka amụkwa na onye ewu na ihe mere n'ụbọchị taa kwa. Kwazikwa obi dị gị. Yeah, okay. Wow. This is still easy. People family. I'm not going to make it. I just, let me say, I don't know, I lack grace. I lack grace. I'm going to get on my own. Kemgbe nnata na mmiri na-ezo na-ezukọ Sata ọgbọ onwe ya na nkụ onye mebu n'obi m arịọ m ọza m kenekwa ya kene na-esi ga ma ndị si na ugwu na ndịda ebe na-emeda niile gaa ọfụma karịa ka m chere ọsọsọ ya mere ome nke m mere n'ike aka m. Congratulations, Mommy. Maka na ihe nne na nna na-enye anya ka Chukwu mere. Anyị chọrọ ịnụkwanụ ndụmọdụ nakwazi ekpere ihe nwere ikpe n'isi nwa gị nwaanyị dịka ọ gara adị n'ụbọchị taa. Ekpere ka nkụ sị ka Chineke n'ihe niile mmebi n'elu ọgọdọ ya na-akpọ na fụchara fanchi emechara fanchi omeihe bụ Jizọs sị nke o were ngọzi niile ka eji gọzie ndị dị ọfụ ọgọzicha ahụ tinyere ha mmezi ogologo ndụ ahụike ịfụrụ onye ha ga-eme grow every second. Can you imagine when it grows every second unlimited? So I got to know that Chineke ga-abụ the solid rock where they stand forever. Asịkwa m ihe niile na-akwapụ ihe ekwenwe ọ ga-amụ mmụọ nwekọtasị na ya chọọzi ịmụ ọ ga-abụ nwoke na ndị ikwu na ibe nyere aka fụ na mmemme agụkwana ka ọmalite aka ndị dị otu ka anyị nụkwa na-ekene ikwere ikele ha. Ọ dịkwa ka ị ga-asị na o nwere sọ mmadụ na-abụ ụmụasta na-abụ nọ n'iru m ụmụasta na-abụ nọ n'iru m all the way from Lagos because of this event. You can imagine that. I love you so much, my mommy praise. My aso dogu, mommy no nyo Agachukwu ameke nke m. Oz mommy praise. My heart beats if longer. Nwere chadi nwere ụmụ nwere ya nwere. Love you so much. I thank them, everybody. Everyone has to be there. Oh, I can't. In fact, they surprised me. I think they pray that they'll go back safely. When they get me, for a hamburger, how man that train the market, Maka Gabriel, Hanugun and the Revenue. Moon, them, the one and why. 16 Fink, my cousin. All of them, they came for me. They have to don't worry, we celebrate the one by. Very big congratulations, man. So that's why I have forgotten if you do maloguma. Oh, from Mrs. Chibuzo Eze, aka Mega Destiny. Mega Destiny. Yeah. The Lord is really showing it in your life. Amen. Thank you so much, man. Thank you. God bless you. Watching Benjin TV. Please subscribe to my channel. God will bless you.